bụrụ gịnị ka unu na-arụ onye bịa abroad asị ya chọọ ihe ọ ga-arụ chọọ ọrụ rụwa ọsị mba na ọ chọrọ ịba street ka o rewa mkpụrụ mmiri ọ nọrọ n'obodo ndị ọzọ na-ere mkpụrụ mmiri na-akụ ndị ọzọ ara atọ ọnụzie yi ụtọ rewe na be nna ya obewe akwa Chineke Igbo unu ahụla na ihe ọjọọ adị mma unu ahụla na ihe ọjọọ adị mma ị na-akụ ndị ọcha ara ha na-ere mkpụrụ mmiri na-aṅụ onye ghọọ ya aghụghọ jonki abịazie n'azụ backyard be nna gị a na-ere mkpụrụ mmiri ị na-ebe akwa eo biko nụ sisi kpọọ ihe ọjọọ onye ọbụla amara na-ere mkpụrụ mmiri na be ha ma ụmụnne ya ndị nke na abroad sị ya biko kwụsị ire mkpụrụ mmiri ọ mkpụrụ mmiri ka a ji na-arụ tịrịtịrị arụ fatịrị n'ala Igbo mkpụrụ mmiri ka a na-eresi ndị ọcha ụmụnne ha nọzi na-abụ Igbo ṅụwazikwa mkpụrụ mmiri ha si were ụtalị pịagbuo ha odubeje ya sị na onye na-alara ụtarị mkpụrụ mmiri n'ihu a na-atị ya ọchị biko nụ onye na abroad chọ ka kwụsị ire mkpụrụ mmiri na be nne ya kwụsị ire na be ndị ọcha maka ihe iji tụọrọ onye ka eji atụrụ ọgụ nwa ama m ịghọtara ọ hakwanụ ka ọ kwụ m n'ọnụ site n'ike ụmụ